Lady A na-ekwu eziokwu. Biko megwogu na ọ nwere ndị nchọrọ ka nụ ọnụ ha ka a sọpọtụ biko. Abia. Ogbe fiti ka na-eme. Ndị oyi ga-abịago n'ọkwa n'ụlọ. Onye na-eme ifeọma na-abịago. Onye na-eme ifeọma ka ifeọma na. Papa mụrụ nwaanyị mara mma ka ego n'ọzọ ọlụbala ya. Ọ bụ maka gịnị n'elu ụwa? Ebele na-akwa ụwa mgbe ya ji m n'elu ụwa ya rịbago. Onye mụrụ nwaanyị? Onye mụrụ nwaanyị? Papa mụrụ nwaanyị dị mma ka ego n'ọzọ ọlụbala ya. Aizu ọka. Na-ewekwezu ọnụ. Ihe dị mma dị mma. Mụwa na like ebe ihe dị mma. Onye ma njisi ka njiri 50 pound. La sọpọtụ enyi m nwoke Ogbuefi ndewonu. Onye na-ekwu ụgbọrọ ife ọ na-eme. Ọ nwere ife agba afọ n'ahụ. Ọ so ji 50 pound. Yes o. Pounds. Eku eme. Otu a. Eku eme ka anyị. Biko nyere ọ bụrụkwa ka ọnụ kwuru njọ ya ekwu mma. otu a my brother. Aka na support kwa. Professor bịago n'ọgbọ. Professor, Doctor, okay men n'ọgbọ. Prof jọ ikwu. Biko Ogbuefi bụ our patron. Ndị be anyị ndị nka nso na ihe furu ihe afụnyabe. Na so. Confirm. So I am support here with 50 pounds. Professor na-eli ego. Yes o. Okay men. Professor ị na-eli ego. Wele agaba. Asibudu na ọ bụrụ inye ọhụụ. Ọ bụrụ ide meeting. Ife onye na-eme n'ụwa. Onye bịara ili ego. Ọ ka na-abịakwa o. Efuola ndị mmeri. Ọ bụ maka gịnị n'elu ụwa? Ego ahụ jụrụ ịbịa. Fọwọ́ ya ka ọ pụta. Fọwọ́ ya. Wisi nwanne ya eli ego. Ọ ya dịrị gị na mma ka onye na-eli ego. Good evening. Anya kọrọ nze lili ego na. I'm a Patrick Mokwe's friend. He's been a good friend to me. And to the extent that I'm a Yoruba man. And by the grace of God, I'm going to Nnewi for his wedding. Because it's good to be good. And because of him, I'm here tonight. And I'm supporting Nnewi community with 50 pounds. Yes, sir. Eso Yamaka. Eso Yamaka. Eso Yedimanu. Eyes. Chief Moko nwere ugwu na wempo. My Yoruba nwere ugwu wempo. My Yoruba friend. Nke a bụkwa Yoruba friend. Ndị Hausa abịabịakwa. Maka unu na-ele anya onye Hausa nwere ike bịa nyekwa nke. Ọ bụrụ ndị ebe o jelucha. Na so. Kesi ka na support gwa Chief Mokwe. Ọsọ fiti ka na-eme. Onye na anyị £100 on behalf of Chief Mokwe. Bidonu. Ọsụ Ugonna nọ n'ọgbọ. Ọsụ Ugonna. Ọkụ support ga na-aga. Ọsụ Ugonna na-anọ. Ọsụ Ugonna. Alụ nwaanyị dị mma. Nnewi kwezuenu. Ọnụ nwere ezigbo nwa. A sị ka onye nwere ya nwere ya mee nyanga. Na so. Ọnụ nwere ezigbo nwa. Ogbuefi ka nne Chief Patrick Mokwe. Onye bụ branch patron Aledo Social Club. And onye a na-ekwu maka ya nwere ife ọ na-eme. Unu ndị na-ewu ma. O wee bụrụ ya. Mụnwa na-ejikọ 50 pounds wee na-akwado ya. Anyị bụ ndị Aledo ga-ahụtakwa gosikwu na aka anyị o.
maka na headquarters ndị a na-edo dị na Nnewi ebe ọ nọbido mana ala edo bụ maka mmadụ niile ọ bụrụ sọ maka ndị Nnewi maka ndị na-eche na ala edo bụ klọb ndị Nnewi ọ bụrụ eziokwu ọ klọb ụwa niile etu a ka ọ dị daalụnụ Asugonna daalụ nna daalụ ọ bụrụ ka ọ dị m n'obi amasị unu na ama agbacha egwu Chief Mok ama agbacha ama agbacha taa mana Chief Mok anyị na-asị ka Chineke bi n'eluigwe na-agọzi na-enye gị ike iji eme ife ị na-eme ka ọ ghara ile n'anya n'azụ ma gọzie gị mmụọ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị amen.